Igbo ndị ọma, ekene m unu. Aka m bụkwa obere Nwaada Chimaputa Nwoye. Abịara m ịgụpụta mbem nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ Biko, Igbo bụ Igbo. Onye sụrịsịa bekee n'ọgbọ, Igbo ajaba ya dam dam. Onye sụpịsịa Igbo n'ogbe, Igbo emobo ya gwogwo. Onye chọba akwụkwọ ndobe maka taa na echi, ọ hazieri ya n'oyibo. Onye chọba akwụkwọ eji ehicha ike maka taa na echi, ọ gwụgwọrọ ya n'Igbo. Nwaanyị Igbo chọwa mma, ọ chaba ọcha. Nwaanyị Igbo chọba nka, o jibe oji. Ka ụbụrụ sicha bụ amamihe nye ọcha, ka ahụ sicha bụ amamihe nye oji. Ekene ụtụtụ n'oyibo bụ nnukwu ihu ọma. Ekene ụtụtụ n'Igbo bụ nnukwu mkpọchu ihu. Onye agbata obi ya ji ọbọ ya kpọrọ ahịhịa, ọ bụ na ọgbọ ya ọbọ ya mkpokọrọ. Onye ngwere bịara ọrịrị, ọ bụ na ọ kpaghị nkụ ahụ. Nwa ọkụkọ ala na-achụ kpafu kpafu, ọ bụ na ọ nụghị dugudugu. Ndị ji onwe ha n'ala, oleezi ndị ha ga-asị tọpụ n'anyị? Igbo bụ Igbo dịwara gboo gboo. Bikonu, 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 wepụ n'aka n'ụbọ, n'ụbọ ga-ebutelu n'ọrịa. O butelu n'ọrịa, unu ga-ebekwa ebe woo.